Ọnụọgụgụ numbers 1 otu 2 abụọ 3 atọ 4 anọ 5 ise 6 isii 7 asaa 8 asatọ 9 itoolu 10 iri 11 iri na otu iri na otu 12 iri na abụọ iri na abụọ 13 iri na atọ 14 iri na anọ 15 iri na ise 16 iri na isii 17 iri na asaa 18 iri na asatọ 19 iri na itoolu 20 iri abụọ iri abụọ